ọ dị mma ọtụtụ n'ime anyị ekiri na vidio ebe sinetọ onye kachi nwe boy nọ na-ekwu okwu ihe gbasara anti-party na Abuja ebe ha na-ekwu okwu na ha niile bịara dịka APC ụfọdụ wee yiri akwa Apga o wee na-agba anyịgharị ka ọ bụzikwa progressives working together ka enwere ebe ọzọ enweriri ihe ọzọ ọ na-anọghọ mgbe ebidoro ya bụ arrangement biko n'ihe anyị ji chọọ itinye ọnụ n'ụbọchị taata bụ na ọ dị ka ga-asị na oru ha na mgbe eji eme ihe politiks a ụfọdụ isi a na-agbagharịgharị a na-ekwu ihe na-amaghị ọ bụrụ na ọga kwuru si ngwa ka progressives work together ọzọ gịwa bụ ihe ga-asị mba biko ka mkpọbata Epetike na ụdị okwu a na-aka ya mma n'ọnụ na mkpọbata ya ka ọ tinye ọnụ na ya bụ Opetike onye nke m nọ achọrọ m ịjụ ikiri ya bụ vidio ebe a na-eme okwu anti-party wee kwuo gị n'ime anti-party bụ anti-party na ọ maka ihe nwoke sinetọ nwa Ebonyi kwuru ihe o kwuru bụ ọtọkasị ga. Now, I want to make observation. Are we here for APC rally? Yes. Why is somebody putting Apga where here? If the organizer fail to remove it, we'll end this rally here. If the organizers fail to remove Apga polo here, I will dismiss this rally. So we're not here to do anti-party. We will not repeat what we did in 2023. Whereby you promise the Tinubu our vote, but eventually at the end, we voted for another party. And the center is happening now. Let the whole country know that we are going anti-party. God is wearing off. Look at him. Look at him. If you are wearing him, look at him. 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 I hereby exit from this rally. Opurobios Igwe Jenga. Ọ sị that na ihe a bịara bụ rally APC. Gịnị ka ndị Apga ji akwa Apga bụ ime dị? Tata gọvanọ agabeghị rally APC nke emere mgbe gara aga na ọkwa na Ebonyi nke emere. Nye ka okwu ụlọ gọvanọ na-eje ọhịa akwa Apga. Apga na-eje anwụ APC ụtọ. Ihe bụ subservient kwesịghị ya akwa Apga bịa. Ihe kwesịrị ibi ire akwa APC mgbe APC ka ebo. Maka ihe na kịta eme bụ ha chọrọ APC from top to bottom. Not from APC, bottom, middle Apga. No. We have APC rally, not Apga rally. Any Apga rally, you have APC in here. So you have APC rally. Ndị Apga ya nọ na. So you like Apga bịa, ask gị pịa gbara ọtọ. Maka ihe kwesịrị ị na-ese ọgwụ gbara ọtọ. Epetike okwu ya wechakwara etu ọ dị. So ya ji na-aga atinye ọnụ etu ahụ maka na o si n'aka ndị isi na ọ sinetọ wee kwure. Ọ na-abụghị ọ na ịnọ nebeghị na rally. Funu onye nke a si ikekwe ebe emere campaign anyị na-afụ ya mgbe kwa campaign ebido nkịta onye ga si campaign ndị PDP na-apụta wee fụ na ndị APC na-eme ihe o yikwa ihe na ọ nara t-shirt ndị APC yikwasị n'elu nke ndị PDP yikwasị n'elu ya yikwasị n'elu ya ọhaidị ihe anyị ma bụ enye ndị ebe a si nye ndị ebe a ịnarụ ndị ebe a ịnarụ ndị ebe a ọ ya bụ ihe na-aga na ha kama na nwoke were etu o si bịa kwuwezie o nwere etu o si kwuwezie ọ dịka ọ na-eso okwu maka ọ bụkwa tata ka o bidoro ikekwe ha achọghị ka ihe mere na South West ndị Obasanjo ka o mee ha maka na erutara m na mgbe ahụ mgbe Obasanjo banyere ọchịchị n'afọ 1999 South West niile bụ ACN ka AC a wee na-akụ ya ọnụ na olu zuchara wee daa ma na pulling boot ya na Obasanjo enweta ha pulling boot be ha na ọ dara nde na 1999 nwoke ibe mgbachi ha nkịtị wee banye ọrụ mewezie ụfọdụ na-abịa n'ụdị na progressive are working together na progressive etu a ka esi kpaa ha niile overhead enwezuga Jagaban na Lagos bụ ịma na anụ nganga mpi etu a ka AC kara isi wọpị maka na ọ bụrụ na ị nweghị mgbe ofu gọvanọ ka ezi ebute ego iji eme ihe na ya bụ na ikekwe na ndị a ene n'anya
ihe ga-erutekwara anyị na amaghịkwa ihe ha na-akwado maka nwoke a na-ebe arịrị na 2023 na ụfọdụ kwetara Tinubu nkwa nata ego tinye n'akpa oruzie mgbe vootu afụzi vootu a na-agụzi vootu ihe a na-agụzi bụ Labour 23 Obi 24 Obi 25 Obi nwanne m 76 76 egwu a ị ga-agakwa ime remix egwu ahụ kama ewepụ afa ndị Labour tinye n'ime so nwoke na-asị ka ofu osi ghara ịrụkpu anya ugbo na-abụ wee kwadozie si ha mgba ka eme ya n'ụdị a onye ọbụla eyi na-akwa Apga bịa mana ihe a bụ ozi nye ndị Apga ọkachasị na Anambra ana mwe bụ Apga ha nwụchara nwa mana Ebonyi ha nwere gọvanọship candidate na Ebonyi na ha nwere candidate ịma na abịa nwere this guy na art film na art no nke ya bụ ndị otu Showoro onye ọbụla mana Showoro asị na candidate ha na-ekwu isi na nwere Apga candidate idekwu okwu candidate onye ọbụla can become a candidate ọ gwara na eyi nwoke na-afụbeghị racha gara narụ House of Assembly ticket ndị Zenith Labour Party na Lagos a nnọkọta jụọ m esi ya nwe n'otegwo ya gadebere ebe ahụ apụ ya dịkwa ọ bago na anyị na nnọkọta akpọ m honorable Ọkụja olota si nwoke bụ ichefura na igbo iji flag ndị Zenith Labour Party adịghị m sure na o nwere voters card kama na ụfọdụ nwere ebumnobi ha na-eji eme mgbe ụfọdụ ihe a na-eji eme ihe na ka e were eme ụmụ konja otherwise inweta tiketi ọ bụghị ihe rijuru afọ eyi m oke ka nwunye ya na-ekwu mbọsị a ọ na-asị m na ọkwa na ya bụ South East chairman ndị pati Showore AAC bụ pati ọkwa na ya bụ pati ndị amana ịma ha na nwaanyị bụ kandideti unu na Abia ka ezi mgbe eji mee na na-agwa ọsị m na ngwa na ya na-agwa na ihe so doghị anya na ụfọdụ bụ ihe eji egwu ụfọdụ bụ ihe eji ama njakịrị na jọs ka ịpụta mee mkpọtụ gagharịa nwaanyị anyị na-ekwu na asị ọ si chee aka ghọrọ m mgbe m ga-ebidozi mgba kampen ga-ebido aga m eme nke a egbe ọnụ ịma na ọ daghara n'ụdị a hapụrụ ya ụmụ nwaanyị so mana ihe m na-ekwu bụ onye ọbụla na-enyekwa anya na progressive are working together nwere ike oru mgbe ahụ ihe ga-eme ga-akakwa nkụ adịkwa ama anyị nado so ihe na-ekwu bụ na ụta dọrọ ndị APC because na last election gubernatorial election maybe ha may agree can progressive work all together but ha ji wee jide APC pinyo ya na Anambra State support Apga mana odozie ha anya dat na ihe kwuru ka a na-eme ha na ha kwuru ha na ọga kwuru onye kwuru na ọga kwuru Soludo na ọga kwuru ọ ga-abụ gị na imecha ịbịakwuo ịbịa gị na ụmụ boya na mana anyị kwesịrị ịmadat na o nwere something na-akpali favor ndị APC mana kịta omezi nke over because Apga na chista same candidates sọsọ president ka ha chọghị iweta so bụrụ ihe kwuru ahụ usoro ihe akpara na ka ezi ịchọ ka ndị APC candidates na Anambra State mee no a na-sacrifice ọ na-eme na all the parties so that sacrifice ka ndị achọ kịta ọnụ chọka okwe sisi n'isi toro ruo na sacrifice everybody mana gekwa ntị APC dị ụzọ na-abụ na Ebonyi steeti APC dị ụzọ na-abụ maka na enwere ndị so David Umahi abịara mee na imirikiti ndị gọvanọ họpụtara ka anya ihe na eruru akpa ha overhead David Umahi na like dịka ndị senators a ndị na-enyere tiketi kịta bụ ndị so David Umahi n'azụ gọvanọ na-eti mkpu ebe akwa na-eme ihe na ka a ga-eji ana ịma na enwere ihe ọ ga-agba ome ya na onwe ya adịbeghị sure na ọ ga-abata second term onye bụ mgbe a na-ekwu okwu APC ka a mara APC nke ọ maka na ụfọdụ nnọkịta na-eme ịmakwara anụ kwuru na APC na Ebonyi steeti so n'ihe nyere nwa ike ikekwa iji tie aka n'obi ma ọ bụ ebe ọ ga na-eme ihe na Ebonyi steeti so n'ihe ebe nyere ya bụ na ọ bụrụ na eme kịta gọvanọ abanyeghị ndị otu ya etu a ndị otu ya na-ama mbata ọma ntụ anyị n'anya na APC gara merie APC maka gọvanọ nwetara tiketi mana ihe niile kpu ya n'azụ bụ ndị ga-eme ihe na
ike mbọsọ ga-atinye ọnụ na ebe ahụ ka ọ na-agbazi anụzi nika ụnụ ọnwụ n'ụdị enwere vidio ebe enwepụtara na ọ bụrụ na iwepụta ndị obodo ụmụ agadi nwoke ga-akpọpụtara na ọ bụrụ na i buru pati ọzọ bata na this village asị na ị ga-akwụ 50,000 and na-agbanye egwu dịka na ibu pati ọzọ si na pati nke a onye na-abịa kampenu neche n'anya ewezugo ikekwe ego ya tigere ha n'envelopu ha ji na-etinye bụ ọsụsọ ihe dịka 3 or 4 cartons of beer ka edowere adị m sure na ọma nzu ọgba nwa nwere ike jiri ihe na ka i wee mara na ndị politishan mara etu esi eyuzu brain mmadụ ya bụ na APC na Ebonyi steeti dị ụzọ na-abụ nwere ike eru ụzọ ịtọ mana gọvanọ ji ofu onye nke ọzọ David Umahi ji ofu so na ịmaha APC in fact ọ bụrụ na amaha APC nke na-ekwu okwu a bụ APC nke nọ n'aka gọvanọ Nwifuru maka na afọ ka anyị hicha t-shirt Nwifuru mgbe APC nke nọ n'aka Umahi ga ha apụtakwa kịta ị ga-afụ ana onye ọbụla a napụrụ nri n'ọnụ iwe ga na-enwe ikekwe nwoke a so na ndị a napụrụ nri n'ọnụ nọ ya wee gotem na meria dị beta ka ọ sị na ịtụ ọnọ kara ha mma APC ji egbu onwe ha ebe ahụ apụga frandat na eto ọbụla esi na mee ihe apụga na-eje na ha abụzi minus maka na dị ọgụgụ kịta bụ tine APC na APC so apụga ti isi na apịapịa mkpụrọkwụ n'anya apịa ifo na achịrị nwoke yipụ akwa na ama akwa nke oyi akwa nke ese isi ojukwu ka mba ọ bụrụ isi ojukwu ha ya ekwu okwu na nwere ọ bụrụ kokoro Jordan na apụga enwezi kịta kokoro nko ewepụ gị ka egbugo n'ọkụkọ ha afọzi o adị surprise kịta o wepụrụ isi ojukwu a na-ekwu na o wepụrụ isi ọdụ ka ewepụrụ ọkụ ojukwu ya ike gwụrụ ọkwa na ojukwu ọkụkọ ya bụ ọkụkọ anyị na ọkụ Igbo na-akpọta anyị n'ọkwa n'isi ụtụtụ egbuo na ọkụkọ ha taa ọdụ ka mụ na ataghị ya na ebunyekwere ogoro ọkpụ n'ebe ma ọ bụ na isi atakwuru m maka ama m na iso na-akwalite ihe mgbe ahụ mana ọwa ọkụ họziri ifu na nna ụmụazị kịta bụ onye ha tena akparịa nna ha mana dete mbụ na apụga ebe gọvanọ nọ na pati mistake o mere mbụ gọvanọ ọbụla na sonye ọbụla only gọvanọ ekweghị ka apụga nwee kandidate na presidential nke ha na-enwebe onwe ọ na-ewere uru ọ na-aba mbana at least afụgodu na tụọrọ na apụga enweghasị from top to bottom ịma nsị mmadụ ya ga-agba onwe egbe n'ọkpa nke niile a na-enwe bụ nwamba agaghị ije ọ bụ nke bụ ọ ga-agba ọsọ so nye ka ya ejikwa anyị mana wanted na Nigeria kịta bụ ọta na most of you win labor ticket under labor because na ndị mmadụ tụrụ top to bottom can't come my mistake atụkọta everything so all that bụ ihe na kịta emegharị ya kịta o nwere ike esi oke si tụọ APC for president agadi nwaanyị luo na ọmụhụ nke bụ ọjọọ ka ọ na-eje sike nke asị atụọ egosi ya nke a APC ndị ka ọzọ gosiri o were ya otu ya na ike n'aka ya ije ọjọọ were ya tinye ọwụyi so all the same thing ka a na-agbarụ ha kwesịrị ịma that na apụga nwere candidates na the election unless na endorse ya like nyenwa bụ apụga candidate bụrụ ihe agaghị eme na oru ha jizikwa ihe orukwe mgbe ahụ ọ ga mana ofu ya m chọrọ ịgwa tupu mpịachi nke mbụ ebedike isi na ọ bụ anyị wee ga-nata tiketi ebe ọ bụ na enweghị onye kwere apụta nata tiketi ndị apụta as president etu tọn kwesịrị ịbụ tọn ndị South ofu onye n'ime anyị ga-narụ ihe na wetie mkpu tisie mkpu ike eme ihe na maka enwere maka etu ọ ga-adị na dịka kịta anyị kwupụtara na ị na-azọ president n'afọ Apga ruo mgbe ahụ kwa konkosa soro ibe gị na-aga mitin na Abuja eruo ebe ahụ gị na Tinubu gị na Peter Obi gị na Atiku ana ịtọ ha ịpụtazie gị na sogburu akụ ọkpọ ma ọ bụrụ na e nwere ọjọọ edowere ebe ahụ enwere gị na ndị ukwu imekọ ihe iche na ọ ga-aka mma ọ ya adịkwa n'ụmụ mana ịma na ụdị nsị ha ya akọ mbụ ndị Apụga gọvanọ ya ha chọrọ ka mmadụ pụta na ya nụ ọ bụ na ha asị ka onye ya pụtanụ asị m na-enu m ziga m mana ọ bụ na ha chọọ ka mmadụ pụta atọrọ ite isi na nwefe ya emefọgụ ha sị nziga ọhịa nyere ego moto ka nka itekezi ịpụta ịmanụ gị ma ego moto ma ego niile bụ gị eji aka ọ ka mma si nyere ha nọrọ etu maka ha ewepụtara maka nke ha wepụtara enweghị uru ọba maka mana be gọvanọ mana polling booth gọvanọ presidential
candidate Apga achịta ha aja ọ dị that bad at least enwego mgbe Ojukwu zọrọ ama na Ojukwu na win some thousands of votes iji tie aka n'obi mana kemgbe ha bụ wrong bụ mgbe Obianọ ji kpọta ụgbọ General Agbo from Benue State General Agbo served na Nigeria against Biafra during Biafran genocide ebucha ndị ihe na-egburu before obegede loto rank of general ịkpọta ka ọ bịa chere Afghanistan obodo of sabotage from inside to outside dacha election ahụ kemgbe anụbezi gbọ again o mere mistakes maka na o mistake ekwesịghị imenụ o nwere ife ya bụ ime mmadụ chetara ndị mmadụ ihe mere nchefu dị na emecha ndị Apga wetakwa Umani ka gịnị Umani zọbụrụ ya so ọdụkọ justice ka ọ bụ man so ọdịcha election ọdụkọ tapụ na polling booth because na Apga apụ ha n'azụ Apga ha na-etinye n'isi just now presidential candidate fe emeghere campaign even for a day so maybe nkịtazi but the best thing I remember governor bụ na ọchọnye anyị dozizie Tinubu complete were tinye na posta ha na Apga candidate bụ Tinubu sas ka Apga na-adanụ ka ha da with grace maka na I'm sure that na omeye APC ya were opportunity dechakọrọ ihe na-ede na Anambra State na ọ bụrụ na ome nke ndị NDP apụrụ tupu ọ na-eru mgbe ahụ Soludo agafego maka ịma na emezie nke Soludo nọ na second term ọ bụ na second term already emezie this one nkịta na emecha election abanyezie tupu a na-aghasawo ihe n'ụdị ahụ maka ebe nsogbu ga-adị bụ ọ chọọ itinye mmadụ ndị APC nwere ike isi mba na nke anyị na ha mere mbụ na ekwe na anyị ga-atinyezi onye kara aka ga-aga ije ka e wee abụ na anapụ nne ya onye bụ ka emeziere Apga n'igwe ga-akwụ ụgwọ eto ọbụla sị na Apga abụgo non-diminitus diminitus bụ onye be Anglican terms of worship unu na-asụkwu Latin ịjụ nka nwa maka o so ihe mere ndụ gbara ndị fada ọsọ maka apụtara a na-asụ Latin na chọọchị the non-diminitus ka mkpụrụ obi na ndụkọ ha nwa nke ahụ na ka m kwuru ihe ọbụla ya emere mere m ya n'Igbo nchọ ha na-esoro m angel sụọrọ m nke Igbo ị chọrọ ịsụ m ofe ọbụla ka anyị nwee nke Igbo ọ dị ka chi ekpere kịta anyị na-asị m Jehova Yahweh Jehova mba Jehova nke usu niile nke ndị agha odo m anya ọkaka Ugwumba otu aka ọ dị ya ka ọ dị n'ụwa